ekenekwa m unu. Ọ ka bụkwa mụnwa onye nke gị, Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, rụkwa dibịa Igbo. My mission is to tell you the truth and to bring you back to your roots. Ịgwa gị eziokwu, ịgbasakwa na ozi ọma ọdịnala ka o nwee ike wee ruo gị aka. Ihe m ji bịa and isiokwu m ji wee na-eme this YouTube bụ ka ụmụ Igbo ndị nọ n'ụlọ na ndị nọkwa na mba dị iche iche ka ha nwee ike wee mmanụ nke bụ eziokwu, ka ha nwee ike wee na-achịta azụ n'ọdịnala Igbo, n'ọfọ, n'aka ịkwụ ọtọ, na-akpa na na-akpa n'ọfọ, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ọ usoro ndị Igbo ji wee kpee elu Chukwu. Ọ ntọala jikọtara Igbo niile. Ime ọdịnala abụrụ alụ, ime omenala abụrụ alụ, ịgọ mmụọ abụrụ alụ, ịchụ àjà abụrụ alụ. Ihe bụ alụ ime ọgwụ, ikechi mmadụ ibe gị, ịnapụ mmadụ ibe gị ihe ya n'ike, ịgba mmadụ ụchụ, ịchọ ihe ụwa n'ike, ọnya bụ ihe bụ alụ. Mgbe na-asị na-eji m ọjị n'aka wee na-aga ọfọ ndụ n'isi anyị niile n'ofu n'ofu. Ana m aga ọfọ n'isi nwoke n'isi nwanyị, na-asị ka tata bụ Orie bụ ụbọchị ndị mmiri, ka ọ maala anyị niile mma. Mụnwa bụ Agbara Ọma Ụzọ Mmiri bụ Mgborie, siri mmiri ata na ama azụ anwụ na. Asị m na osisi ọbụla na-achọ ndụ na-aga n'oké osimiri. Nwesị na ndụ anyị ga-adị ka mmiri, na onye ọbụla bịalụ ebe anyị nọ gbara ọsọ ndụ wee bịa na ọ ya enwe ndụ. Anyị abụ ife. Wee na-asị n'ebe ọbụla onye anọ na wee na-ege onu m na mgbede a bụ ụbọchị Orie, ana m asị ka ọmaka meela anyị. Asị m ka chi anyị n'ofu n'ofu bịa tọọ ọjị, ka ndị ichie anyị bịa tọọ ọjị, ka aja ana bịa tọọ ọjị, ka mmụọ dị na ngwuru bịa tọọ ọjị, ka alụsị bịa tọọ ọjị, ka ndị mmiri bịa tọọ ọjị, ka ezumezu bịa tọọ ọjị. Wee na-asị na Orie tata ya eretara anyị ndụ n'udo, wee na-eso afọ nwanne ya n'ogologo ndụ na-arụ isi ike, n'udo bi n'iru, n'udo bi n'azụ, n'ihe akụ akụ na ihe enwe enwe. Asị m na onye ọbụla na-achụ anyị ga-ada, ọ bịara egbu anyị ga-egbu onwe ya. Onye si na ya ya pụtara ife na ọ ya pụtara ife. Onye ọbụla fụla anyị wee gwowa ọgwụ, ọ ya eji isi ya wee zere aja ọ na-agba. Onye ọbụla fụla anyị wee rụta nwa ya nwụrụ anwụ n'ọzọ ya anwụ. Ọmaka ka m na-ekwu okwu ya n'isi anyị niile, nsị ka ọ dịrị anyị niile na mma, bụ ndị na-achọ iruchi anyị na ezumezu na mmụọ niile anyị na ha so n'aka ịkwụ ọtọ. Sị ka chi anyị na mmụọ niile anyị na-achụrụ àjà bunie anyị elu. Ndị anya mmiri dị n'anya ka eficha ha anya mmiri. Ndị ọnọdụ ụwa na-afịa arụ ka emezielu ha ọnọdụ. Ndị ọ dị ka nke ha agwụgo ka chi ha nye ha olileanya. Ana m akpọku mmụọ niile nọ n'okwu agụ m, wee na-asị ka mmụọ niile m na ha so gozie nwoke gozie nwanyị, bụ ndị ọbụla ihe gbasara ọdịnala Igbo na-adị na mma. Asị m na anyị ga-apụtarịrị ife na anyị edu ude, na akara anyị ji bịa ụwa ya achake. As long as na anyị na-agodo mmụọ ọdịnala Igbo na anyị edu ude, na onye ọbụla na-agwọrọ anyị ọgwụ ya ada. Onye ọbụla ji aka nsị abịa anyị nso na aka nsị ya ebu ụzọ bụ anyị ọnụ. Asị m ka chi anyị wepụrụ anyị ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ, ndị solu mmụọ gbuo mmadụ, solu mmadụ jebe izu akwa ha.
mere n'iru kwa mpịtị n'azụ, ndị achịmata m kacha anyị bupụrụ anyị ka anyị nwee ike wee nwetazuo akara anyị ji bịa ụwa, si na ọ ya adịrị anyị cha niile na mma, ọ ya adịrị gị na mma, dịkwa mụnwa bụ agbara ọma na mma. N'ọfọ ọjị ka anyị na-agọ, na ndị gboo ji ọjị azọ ndụ, na ndị gboo ji ọjị ekwubi okwu o mezuo, na ndị gboo ji ọjị ekwu okwu onye ọya ji onwere onwe ya, na ọjị bụ izize onye bụ isi ekpere, na arụsị ọbụla ya egburu efi ma ọ gbuoro ebi na ọna ọjị ka ọ ya ebu ụzọ wee taa. Wee na-asị ka mmụọ niile anyị na ha so n'ofu n'ofu bịa taa ọjị tata Worie, mezuoro anyị ọfọ niile anyị na-agọ tata Worie, bọsị afọ, bọsị nkwọ, bọsị eke na afịa na-anọ n'ụbọchị na-anọ, na ọjị anyị ji bụ ọjị uru na ihe uru ka anyị ga na-enweta tata Worie, bọsị afọ, bọsị nkwọ, bọsị eke. Ise, biko na ebe ọbụla ị nọ na ịnọ ọjị ọjị uru anyị ji ama ka m mesi dosa aka m edosa ka anyị fụ ya, ịwọcha ya efu na ọgbara ise, wee na-ekwubi okwu na ihe ọma ga-emere anyị niile n'ofu n'ofu, mekwuo nwa na onwe m na ọ ya gaziri anyị. Ise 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 ise. Igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m unu. Ọ ka bụkwa mụnwa nwada agbara ọma ụzọ mmiri. Echefukwana na abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo. Egede Mighty, ekenekwa m gị ka tata bụ Worie maalụ gị mma, kere okere ọfọ niile anyị gọrọ tata ka ọ gazie elu gị. Isiokwu nji maka ya bịa bụ why you must appease that spirit demanding. Why you must appease that spirit demanding. O nwere ife ndị mmadụ na-amarọ n'ihe gbasara mmụọ. A lot of people chelo n'ihe gbasara ọdịnala na na-emeli ya pasha. A lot of people chelo n'ihe gbasara ọdịnala na-emeri ya shortcut. A lot of people chelo n'ihe gbasara ọdịnala mgbe ha ga-anọrọ n'onwe ha kwuo okwu ome. A lot of people chelo n'ihe gbasara ọdịnala o nwere ihe ha eji wee kwụọ ya mmiri. A lot of people chelo na ọdịnala a na-awọli ya awọ wee wọrọ awọ wee wọrọ ya. No. O nwere ife dị na mmụọ. Imebe mmụọ otu a, mmụọ emebe gị otu a. Ịdị otu a, mmụọ adị otu a ebe ị nọ. Si ka m gwa gị nwa bụ onye Igbo na-ege m ntị. Mbosi ọbụla ị na-esili onwe gị welu kpebie n'onwe gị n'ịchọgo ịchọ iru ndị mbụ na ndị egede, n'ịchọgo ịnaghachite azụ ọdịnala Igbo, n'ịchọgo ibido gọba mmụọ, chụkwaba mmụọ, the first thing ị kwesịrị imewu ije gbaa afa. Ọ bụrụ iwu na agbara ọma ya agbalụ gị afa. Ọ bụrụ na ị nwere ezigbo dibịa ịma, jee ka ọ gbalụ gị afa. Ihe izizi kwesịrị ime bụ ije gbaa afa. Ọ bụrụ na ị gbasịa afa wee mara ihe dị n'ụzọ gị, ihe ọzọ ị kwesịrị ime bụ ibido nwayọọ nwayọọ ma once chụkwaba ha. Mgbe gboo ọ na-agbachi ịnụ nwaanyị, nwoke jee gbaa afa n'isi nwaanyị ahụ, malụ ma onye ọ ga-adabalụ ya na ya na-apụ, malụ ma o nwere mmụọ na-eso nwaanyị ahụ ga-emebiri ha ihe. I was a victim of this. I was. Onya ka m ji agwa gị ya. Ịgbasi afa, a wee gwa gị na-ekwu ụdị nwaanyị ahụ ị chọrọ ịnụ. Nwaanyị ị chọrọ ịnụ na ọgbanje ka ọ bụ. Na-ezigbo ọgbanje ma ọ na-ajọ ọgbanje. Na onye a na ọ bụ na imeghi ihe dị otu ada otu a na ọmụwa nwa na ọ ya anwụ. Na onye a na ọ bụ lọkụ na ọ ya ebunye gị lọkụ, mana na-ekwe ihe ị ga-eme ka staa ahụ wee chake. A na-eme ya mgbe gboo. Iju ese n'isi onye ahụ ị chọrọ ịnụ. Ịlụ ọrụ ị kwesịrị ịlụ, ịnụ onye ahụ udachia.
nwere ọtụtụ ụmụ nwoke siri na fa ya anụ onye bụ eze nwanyị, that they cannot marry an eze nwanyị. Ọ bụrụ na ha da akwanyere eze nwanyị ugwu, ha fụ eze nwanyị ọzọ n'ụzọ, eze nwanyị ndewo ndewo ndewo, but they cannot marry such person. And ọ bụrụ na ị bịa n'ezie anyị fụ na ndị eze nwanyị elikazi na agba nke anụnwa, anyị karị ma ndị dibịa ma ndị eze nwanyị bi ameni, ndị akpọrọ ọrụ akarịa. Ọ bụ na ị bịa n'anya ifụ na onye ị chọrọ ịnụ na ịlaikiri ya, biko jee gba afa n'isi ya. O nwere ike ọ bụrụ eze nwanyị. Ihe merụ na ụfọdụ ụmụ nwoke ada alaiki ịnụ eze nwanyị abụrụ gịnị na ha abụrụ nwanyị, ma ọ na gịnị mere so mba ebube ndị eze nwanyị na-atụ ụmụ nwoke ụfọdụ egwu. Ụfọdụ bụ na ọ na-atụ egwu na ọma ngwa ya okwu anyhow, na o mee o tritie ya ka ọ ga-esi wee treat another woman na mmụọ si ya ga-akụgbu ya. Ụfọdụ bụ na ọ bụrụ mmadụ niile nwere grace ịnụ eze nwanyị. Then ọ bụ na ịgba afa n'isi onye ahụ ị chọrọ ịnụ, and ịma na ị chọrọ ịnụ eze nwanyị na ịma nnụ onye bụ eze nwanyị, asị gị na eze nwanyị ibido n'oge mgbe oge karị mee gị na ị chọrọ onye ọzọ. Maka na ọ bụ na ị bịa nụọ onye eze nwanyị nwere ọkpụkpọ oku, na ihe ọ ga-eme bụ ọ bụ na ị chọpụtara mmụọ na-esi ya n'oge, obido ọ ghasabalụ gị ihe. By the time ị ga-achọpụta na onye a bụ eze nwanyị, o nwere ike ọ bụrụ na ị laikiri ịnụ onye bụ eze nwanyị, nsogbu abịa. From there gidigidi divorce abịa, onye enu gbago onye a na-agbadaba. One thing anyị ga-aghọta bụ na nwoke na nwanyị bi n'ụlọ nugide di na nwunye mechaa divorce ma nwoke na-efesi the advantage ya, nwanyị na-efesi advantage ya. But due to the nature of ụmụ nwanyị, onye a na-eme ọ dịka gasị na ọka njọ na side ụmụ nwanyị. So ma gị nwabụ nwoke, you don't have to risk it. Mana gị nwabụ nwoke na ịnụọ nwanyị mechisia gị na nwunye gị divorce, ọ bụrụ anya ahụ ndị mmadụ ji afụ gị mgbe ahụ na-anụbere nwanyị, ma mgbe ahụ gị na nwanyị dị ka ndị mmadụ ga na-eji afụ gị. That is just the simple truth. So ihe a bụ ihe m na-achọ ịkọwa kịta. I'm just trying to align all these things ka ịghọta uru ọ dị na mmadụ ga na-agba afa. This one their part. Ịgazi n'isiokwu njibịa, ọ bụ na ịgba afa wee gwa gị si gị nekwa ihe dị n'ụzọ gị, biko nwanne m nwoke nwanne m nwaanyị, ejena je yie blue eye, ejena je gote blue eye yiri ya, si na yie ya favor abịa. You are wasting your time, you are deceiving yourself. Biko ejena je gota ring, commanding ring, wee si na mmụọ na-anaghị ihe na mmanarọzi gị ya. Ọ bụrụ na o nwere ihe dị n'ụzọ gị na akara aka gị enidi gị pụta ife na ọ pụtara ife, mana e nwere particular entity so gị, either be nna gị ma ikwu nne gị ma ọchị gị, chọrọ ka ha mee gịnị ka o wepụtara gị oke gị ahụ. That entity must mee gịnị na-aga ihe. Ọsọgodi ya bụ na ịchụkwa gị ya before, that spirit must mee gịnị, that spirit must na-aga ihe. Ọ na-aga ya. When you settle that entity, problem ga-agwụgwụ. Ọ bụrụ mmụọ na-anaghị ọkụkọ, ije gote bead yiri n'aka, isi na bead ya akwụzi ụgwọ ọkụkọ. Ma mmụọ na-anaghị hot, ijije si na imere n'igwọrọ ọgwụ, do as I say. Mana ihe anyị na-akpọ all these things bụ spiritual enhancers. I will spiritual enhancers, which na my next topic I'll talk about it. Spiritual enhancers. E nwere nke ahụ. Ị ga-agbalị bụ ọ bụ na mmụọ na-anaghị oke, you have to settle that entity. Maka na mmụọ na-anaghị oke is either na ọnwụ ma na danger dị n'ụzọ gị. Nwa ahụ n'idiri iji that thing ọ nara gị wee mee gịnị wee jee stop all that thing. Ọ na ihe ọma na-abịa n'ụzọ gị is about to go away. O nwere ihe chọrọ ịnapụ gị ya, ma na ndị ajọ mmadụ ma na ndị amụsụ chọrọ ịnapụ gị ya. Nwa ha na-anaghị ihe ka o nwee ike wee mee gịnị wee mee ka ngozi ahụ wee rute gị aka. I wee jee
na-etinye blue eye n'anya, na-eyi obiside na amamihe unu na-akpọchi ya akpọ. iwee jee na eyuzu kayamata, iwee na-eje na-eyuzu soap, you are wasting your time. maọbụ ọ bụrụ na iwu dibịa isi na imego nke ame nke ame nke ame, gwaras na ide alụ ọrụ akpọrọ gị lụọ, ije na-eyu blue eye na blue nose, maọbụ a na-asị gị weta shuga na milk na honey mixie ya kụọ ya n'ahụ gị ka onye ji ego ya bute ego ya bịa bunye gị. You are wasting your time. Those things can only work. I am not saying that they doesn't work. They can only work after you might have settled powers and forces with you. One thing in ga-akwụwalụ gị bụ, one thing na-eme ị na-ama ha bụ na ndị niile na-eresi gị that thing na mmụọ ya na ha so dịcha na mma. But they can never tell you this. Ha gwawa gị ha, ọ ga-abụ a protocol, a long distance for you. Ọ ga-take gị long time to settle powers with you before ije zụba ha afịa. So they can never tell you. They will never tell you. Na ihe a ka amelu, na ihe a ka ị ga-eme for this thing to work for you. They will not tell you. Just like in the pastors. Ha bịa na omenala adọrọ ike ekuna mmiri ụnọ. For the pastors, chukwachi ha mecha ihe niile ministry ha na-aga ejekpọta aja na mmiri ha jisi wee n'ụwa wee bịa agha ya na church, crowd akarịa. Enough for na drive different cars and I see you pray Psalm 91, Psalm 55. Because if they tell you what they did to get to where they are, you will stop giving them your money, your offering money. Otu maka ọ dịkwa ndị a na-arụrụ gị ncha nkọta. I am not saying that na mwe ihe niile nja asa arụ wu spiritual. Ncha nna asa wu spiritual soap. Ana m eyuzu organic na ndị otu ya spiritual ncha nkọta m na-egota njiri aka mme ya ka nji asa. Oil m na-eyuzu na arụ m bụ spiritual. Ọkwa na aghọta. Perfume m na-eyuzu wu spiritual. Ọ bụrụ nke m na-eje na store na supermarket azụ, no, m na-aga ebe a na-ele ngwongwo egoti ya. But before these things can work for you, you must appease that spirit demanding. You must settle that force demanding. You must be in good terms with powers and forces that be with you. Chigi na-ejere gị ọganatara gị ihe cannot be hungry, cannot be starving. Ịmara na mmụọ ihe niile bụ mmụọ nwụrụ anwụ. They work on the blood of animals that we feed them on. Nke ọbụla na-enwere ozo ọbara animal na arụ ọ dị weak. It can't work for you. Omanje wetara gị ihe, onwe ka ọbụna blessing gị adịgo close and you are looking at it. But how do you make this thing come to you? Jee chọọ mmụọ ya achụrụ aja ka ifu ya n'anya gị na-abụ. If you are giving 50,000, 30,000, 20,000, 5,000, 10,000, 20 na-arụ ncha, you are doing yourself. Gbasa them. Ọ bụrụ na ị na-eme Yahoo, ikiricha ihe nkụziri maka oke ite wee bịa na my channel na my inbox wee na-ajụ ma ga-emere gị plus ma minus, mma akparịkwa gị. Ọ bụrụ na ị na-eme Yahoo, o nwere mmụọ gị na ha so igodogoro na ana bụ je godo, don't come to me. Mana ị chọrọ ịkpa na anakpa n'ọfọ, you want to come for oke ite more plus more minus, mma akparịkwa gị. I don't insult people, but I hate it when people refuse to grow. Mgbe ya akpọkwa m na phone si m na iweta nọmba m na YouTube nsi gị isi m oke ite ọ bụ na imebi ya kịta ga demand isi mmadụ. And ihe gwakwa m bụ that you are after watching my topic on oke ite ka isi weta nọmba m. We should learn to change. Maọbụ ịkpọ m na phone ejụba m maọbụ iwelu mmadụ ma ọgwụ ego ma ga-anaghị ọzọ, I will insult you. I will insult you. Iwelu mmadụ ma ọgwụ ego, ije ma ọgwụ ego asị gị weta nwanne gị, iwelu ya ma ọgwụ ego ha ga-asị gị wetakwa. Look at the kind of question you're asking me. And if I snub you,
If we say that eze nwanyị a na-asụ na ọ bụ mmadụ, and if I tell you yes, that they will definitely ask for another person, n'ụzọ one na ụdị one, as if to say na m nwere ebe nji mmadụ eme ọgwụ ego. People should learn to respect onwe ha, biko nu. In ihe na-ekwu, people should learn to respect onwe ha. Biko nu, mma chịkọta okwu m ebe a. I'll just give like 10 minutes for question and answers. Biko nu, 10 minutes for question and answers. 10 minutes for question and answer. 10 minutes for question and answer. Man nọrọ na-agwa gị every time jee chụkwa mmụọ gị na ha so ịlaike ya ji egwu ọgwụ ego iji m wee onye mmiri fọrọ ụkwụ ya ka ọ na-eri. You no use me do na, so you no concern me. As I dey talk, you no dey hear. Emechi echi bịakwute m isi m emegokwa nwoke ite obi na-amapụ m, Chineke akpụọ gị ọkụ. Ọkụ na ife m na-agwa gị. So kịta m na-agwa gị ya kịta na kpaa na ala kpaa na ọfọ, you will not hear. Jee godo ochi gị na arụsị dị be nna gị na oke ite abụrụ omenala, ọ bụrụ ọdịnala, you will not hear it. Echi bịa sị m imego oke ite, imego nke a ka ihe m ga-eme mgbuo onwe m merụ gị magic, abụrụkwa m King Kong. Biko nu, this is time for question and answer, please. Ọ bụrụ na ị nwere ajụjụ ya ajụ, biko, this is an opportunity for you to ask. We have the first person here. Egedemaiti. What are the things we can give to the water in exchange of wealth, and can we do it in abroad, ma? Okay. Ndewo Mazi Egedemaiti. Yes. We can actually attract wealth from the water. Yes, from the water forces. Yes. Money, power, connection, good things of life comes from water. That is why our people say that water is life. Water is life. As calm as water is, same is the level and the frequency of its dangerousness. You understand? Water is very calm, is very quiet, is very peaceful, but it is very, very dangerous. That is why you see python, you see snake, they walk quietly, but they can attack you at any time. So everything you seek and desire in this life, you can get them from the water. You can get them from the water. So actually, you can get money from the water. There are things you can take to the water to attract blessings and wealth. But first of all, like I've been saying, if you have fed your chi, which is the first key, your spirit guide, your reincarnate, then if you have done your proper marine settlement, please, there is difference between Ibu Mmiri and Ilomandi Mmiri. I've been saying this. So you should know when you are doing Olu Mmiri, that is Ibu Mmiri, and when you are doing Ile Omandi Mmiri. Ilomandi Mmiri lasts for 2 to 3 months. When you do this, 2 to 3 months, they will start coming back again. You start having the signs that they are there again. That is Iloma. That is to show you that the person that did your marine work did not do proper, the materials are not complete. But when you do Ibundi Mmiri, you settle them totally. And when you have done proper marine settlement, then you can now go to the water for drawing of blessings from the water. You can take things like people abroad. I don't know, your material might not be complete, but the important thing here now, at this point, if you have done your marriage settlement, the important thing here now is your intention. Your intention, you understand? So what you need to do is this. You get your white bowel. If you can get white bowel, or you can get white towel, you understand? But preferably white bowel. You get eatables, fruits, all manner of fruits. You get rice, beans, you understand? You get minerals, biscuits, bread, granite, sweet. You have to go with kola nut. Yes, I don't know if you can get kola nut where you are. You have to go at least with kola nut. You have to go with hot drink. Then you have to go with egg. Those of you abroad, I don't know if you can get native egg, or you can use
a Greek egg in replacement, you understand? Hence, you are not, you just, when you get there, you tell them, look at that it is because of where you are. That's what you've brought. They should accept it. They should look at your heart, how pure your heart is, and collect whatever you've brought to them. You understand? So when you go to the water, one thing you have to make sure is this, that before going to the water, you know your water of reincarnation. Then you have to consult Afa to know if the water you are about to visit with your water of reincarnation are in good terms. If they eat together, then it's a bonus for you. Then you can go. The first thing you will do is this. When you get to the water where you are going to make the sacrifice, you have to at least offer kola nut or egg or hot drink to the water. You know, telling the water that you came to seek for blessing from your water of incarnation, that they should take this and also join forces to bless you. Then you give them, before you now bring the ones you brought for your own forces, you understand, to present to them. Thank you. The next person says, can one feed his water entities at home just as we feed our chi at home? Yes. Mazi Chinedu Sianyanwu. Ekenem Gindewo. Yes. Somebody can actually feed his or her water entities at home. Yes, you can feed your water entities. If you want to kill goats for them, if you want to kill ram for them, if you want to kill cow for them, if you want to kill chicken for them, as long as you have done your proper marriage settlement, you can do that. How do you do that? You locate the east from where you are. The east is where the sun is coming from at that point. And anytime, because you offer them white cock. As long as it's water of reincarnation, you offer them white cock. You offer them white hen. As long as you know the name. Even if you don't know the name, just stand, raise the chicken against the sun, and call upon you just say, today being Eke, or today being Ori, or today being Afo, or today being Nkwo, I so and so person is inviting my water of reincarnation through the sun, that they should come, that as I'm offering this to you, you start to make your intention. As long as you are seeing the sun, I've thought about this before, power of praying through the sun, that wherever you are, as long as you are seeing the sun from where you are, you can call upon powers with you from the sun. Bikonu, onwonye ozo nwe ajuju. Next question. Hello, hi. Hello, hi. Next question. Oh. Next question. Come down ajuju so that I can go and zwike. Next question. I am ready today for you. Adim ready for you. You atọ ekenekwa m gị mgbede ọma. Ka ihe si wee nweta m bụ idelu m ozi n'akara ekwentị m na 07037311663. Ma ịchọkwa n'ịbịa na be m, anọ m na Enugu steeti ka m nọ. Abụ m onye Enugu, anọkwana m n'aja na be nna m arụ ọrụ. Anọ m n'aja na be nna m arụ ọrụ. Bikonu, next question. Ọ bụ na o nwere ife ọbụla na-agbagoju gị anya, you want me to talk to you directly, here you have me here now, right now. Jụọ m ajụjụ ka m saa gị. Jụọ m ajụjụ. I need people to ask me question. I need people to kill me with question. I need people to disfigure me with question. Chineke. Ask me question, I'm here for you. You don't want to ask again? Don't say that this is the one I used to snub people. Oh.
Don't say that this is a wine used to snap people. Ask me question. Oh, ask me question. Okay, you people don't want to ask question. Oh, yeah. All right. So, ihe nnachi ịkọwalụ gị Igbo onye Igbo bụ ị nwere nnekwute ohere ịchọ ụzọ gị n'ọdịnala Igbo maka ndụ gị. If one decided to offer fowl to his water entities, will it be native fowl or any fowl? Maazi Chinedu Anyanwụ, if one decides to offer fowl to his water entity, see, if for agric fowl, eji ya achụ aja ọdịnala Igbo. Onye ọbụla ifu ji ọkụkọ agric achụ aja, amara ihe ọ na-eme doho ya anya. Ị chọrọ ịchụ aja, onye ọkụkọ agric na-eme kpudu ụtakọ esi wee mepelu gị ụzọ. Eji ọkụkọ agric achụ aja. Aja ọbụla, be it your chi or any aja, anything aja, use native fowl. Francis Tina, please, can water spirit be responsible for a woman giving birth prematurely? Yes, no. Why did I say yes, no? It is two-sided. When you have an aggressive spiritual husband, he can cause that. When you have cord, such can happen. When you are a strong obanje that don't want to live, it can happen. Then another thing is this: if Odom Ben Nagim or Bedige has been destroyed and abandoned for years, it can happen. Thank you. If a married woman appease her water spirit, can he open door of wealth for the husband? Yes and no. That you did your own settlement does not mean that your husband have done his own. The only thing is this: there are people that their forces are too strong, that they even go extra mile to block doors for their husbands. They go extra mile to attack the man. They go extra mile to even kill the man. So the thing now is for you to understand, if it is just your own force, or if it's your husband have his own problem too. If your husband have his problem, he has to sort himself. You will not sort yourself. Life nap ahead. You get it? Thank you. Okay. Please, ma'am, after doing all the necessary work, how long does it take to start seeing results? And what can I do if I am not seeing results? Okay. If you have done your spiritual work and you've not started seeing the results yet, 3 things. Rather, let me just be saying so that we know how many things that can be involved. Now, if you see yourself that you've done your spiritual work yet you are not seeing any sign, it's either you have call. That is to show that your work is not yet completed. You just align yourself with forces with you for the first time. So you must be at your place of work for all your blessings to come through it. 2, it could be that there is a dark energy hovering around you, taking away all the blessings coming to you after you might have done your spiritual work. What can bring about these dark forces that can contaminate your aura? One is when you have done alo
Alu is abortion. When you have done abortion and you've not cleansed yourself, when you have slept with another man, if you are married, when you have slept with your blood relative, when you have slept with your fellow woman, when you have allowed a man to sleep with you through your anus, and when you have killed someone, generally, it can attract negative energy to you, and this can hinder the effectiveness of your spiritual work. So the first thing you're supposed to do is, if you know that you've done anything of this nature, the first thing you're supposed to do is to cleanse yourself. Remove those negative energy out of your side so that positive energies can come to you. You get it? Thank you. The another one is this: it can come from the person working for you. It can come from the person working for you. Either the person did not give them the necessary materials, one, or even the dibia or the one working for you is not pure. Thank you. Miss Karen Jinko, I want to question you. Please, I don't understand your question. Please come again. When you are seeing yourself getting fish inside, what is the meaning? Abaroma. Inside where? I guess inside water. If you see yourself picking fish, it could mean good thing, blessing. You understand? That is just the meaning. It means that something good is coming your way. So what if the water from your reincarnation does not match with the one here in abroad? Can you still carry out the same sacrifice? No. If your water of reincarnation is not in good terms with the water you are going to, you have to look for another one. Yes. When you are getting fish inside water, what is the meaning? I've answered this question. So more question. Can you go show you? Let me go and show you people small thing. I want to show you small thing. I hope many of us know this. I want to get a clean one, okay? If you dey live online, now I dey start lecture. If you are living, I'm just starting our lecture. So I hope we know this and this. I want to be plucking all this so that you see that village is sweet. I hope we know this. And then, okay? Yes. I want to teach you something that will be very, very useful to you. Something that will help you. And help your ministry. I want to teach you something. Yes. This is called 2-in-1 live video. 2-in-1 live video. 2-in-1 live video. This is okwete leaf. I don't know what you call it in your place, but in my place, I na-akpọ ya akwụkwọ okwete. Akwụkwọ okwete. This is called ogilisi leaf. Akwụkwọ ogilisi. Fertility plant, the leaf. And this is called alligator pepper. Osoji. I want to teach you how you can use these three for your spiritual benefit. Ema obi na akpa ma amuta. You know, it's not every time that I like to teach about herbs
I teach about herbs once in a while because I don't have strength to be walking inside the bush every time, and I don't have chance. So ọkwa unu hụrụla this akwụkwọ it can do you a lot of good with nke. Please, this is okwete leaf, this is okwete leaf, then this is alligator pepper. Now if you are this kind of person that you used to have a spiritual attack, anytime the way you used to feel strange sickness, please, first thing you have to know is this. Anaghị m asị mmadụ mix kogbuo. Before you must, if I tell you this, use this or use this, there must be an entity with you that you will use as a channel for this thing to work for you. That is my own rule. If una dey do juju, I know they do juju. I practice nature and I know nature. You understand? This is akwụkwọ okwete and akwụkwọ ogilisi and ose. If you are this kind of person that, or your relative used to have strange sickness, there is one other leaf that I'm supposed to get. Please, I have to take this lecture complete. Please don't be offended. Let's go and look for the other leaf, so that I will not give you half teaching. Let me not give you half teaching. Let me look for, but that one used to dry up quick once there is dry season. The other one used to dry up quick. I use that one for so many treatments, and I hope you know this too. It's like you people don't. I know herbs well. I don't know what you call this. Osisi anaduogu. Osisi anaduogu. That one will be a topic for another day. But let me look for that one so that I don't get things mixed up. Kankusigodi makanka first. It might help you or your loved one. It might help you or your loved one on how you can use this to draw out excess negative powers attacking you. How to use them to draw out negative powers attacking your life. Be it an arrow, be it as a result of not settling your own powers and forces. I know that this leaf will be very, very difficult to see because it's dry season already. Once dry season comes up, it's gone. It is called irago. Okay, which one is called irago? Mazi Onyx Paul. Please, you people should bear with me. I'm walking here empty toe. You people should see what you are doing to me. You see my leg as I'm walking empty toe, looking for herbs for you. Once it's dry season, you cannot see this thing here again. Once it's dry season, you can't see it again. But I want to. It's a powerful medicine. You can use it to cure ulcer. You can use it to cure ulcer. You can use it to cure any manner of open wound. Even though saying a juju there for the wound, you can use it to cure yourself. It's a very powerful herb. Oh my God. Akwụkwọ. I don't know. But it's very powerful. Ogilisi is powerful, but I think with what I have done with this, I would say that it's more powerful than Ogilisi because it has a lot of healing properties. It has a lot of healing properties to heal you. Be it if you are suffering ulcer, even though I say the ulcer don't marry. If your ulcer don't marry, get pikin, you go use and cure yourself. If your ulcer don't get grandchildren, you go use and cure yourself. If your ulcer don't enter menopause, you go use them. Hey,
If I can't talk on the hair, go because even if your ulcer get menopause, you go use and cure them. Once dry season is out, it's gone. But I'm going to work better to make sure that I get this for you, because I don't know how I will call it for you to know it. Oh, look at me where I am. I'm in the bush. I don't know how to call it for you. Hey, it's like I've seen it. See what I am talking about. I have seen it. Aholamia. Aholamia. Yes, I have seen it. Umuibe. Umuibe aholamia. Umuibe aholamia. You see it? I'm almost by the roadside. You see? This is what I've been looking for. This thing has a lot of healing properties. It has a lot, more than you can ever imagine. Asigodi, ahona yagi. Even if, especially these people that their sickness used to come like an arrow. These people that their sickness used to come like juju, as if to say, now send, they send them. Sure, you know these people. I'm not talking of someone that is supposed to go to the hospital and take, or supposed to go to the pharmacy and buy paracetamol. I am talking of all these people that their sickness used to do like juju. If your sickness used to do like juju, yes, I'm here for you. Umu Chineke. Agala m ije n'ụkwụ m na. I don't know what you call this in your place. This leaf. This one. If I tell you what this leaf have done for me, oh, ihe akwụkwọ a mergoro m. Akwụkwọ a. As you are seeing, it is small but mighty. Any type of ulcer, any type of ulcer, any type of ulcer, just wash it, just cut full hand, the leaves, wash it very well, squeeze it fresh and drink the water. If you even if say your ulcer no dey let you chop anything wey pepper dey at all, if you drink this thing in the morning today, drink it in the evening, sleep and wake up tomorrow, you will come here and say, Agbaroma, you have saved a soul. I don't know what you call it. We call it otakuru in my place. This one now, with this one, this is ogirisi leaf, fertility plant, the leaf. With this one, this is okwete leaf. This and this. Then with ose, this can heal you. This thing can heal you. Okay, hụrụ ndị ọ na-eme ọnọkọta ọ na-eme ha ka ara na-agba ha. This people na-eme ọnọkọta o jide ha n'obi, o jide ha n'ukwu, o jide ha n'isi, ọ na-eme ha ụta, ọ na-adị ha ka ọnwụ. Any kind of spiritual attack. Please get this for me. Even though I say you don't go hospital, they say you no get name. Please get this for me. 21 leaves of this, just like this as it is now. 21. Get this one. 14. Get this one as small like this. Now 7. No, that is for you to know that this one is more powerful than all this. You see this one? 7. Like this. 7. Like this, like this, like this, like this, like this, like this, like 7. Just get 7 of this. Put water in your bathing bucket. Put 7 seeds of alligator pepper in that water. Put all these leaves together. Please do not use soap to bathe. Even if it's all these people that Ogbanje spirit used to disturb newly and they will be behaving like people that are mad, please, for the meantime, use this. When you use this to bathe that person, even if the person doesn't sleep at night,
you will see that that person will sleep and sleep and sleep and sleep and sleep and sleep, and you'll be the one now to tell that person, please, oh, wake up, it's morning. Please, if you are having any wound, I'll give free lecture. You are having wound, outside wound or internal wound, use this for your healing, rapid and speed healing. If your wife is pregnant, and she's trying to have miscarriage, please use this, squeeze this for her to drink. If you can lay your hands on this, squeeze this for her to drink, the thing will stop immediately. Or if your wife is trying to have miscarriage, squeeze this for her. Or if you are trying to have miscarriage, please look for this leaf, squeeze it, just fetch the leaf, just one handful, use it, squeeze it and use it, drink it. Then if your wife is having slow labor, if she don try to born, e no gree, abeg use these two with alligator 21/7 with alligator pepper 7 seeds. Let her use it to bait. But you know why I don't show all these rituals? You people like free things too much. Sometimes why I don't show this kind of thing is people like free things. Even if you do this thing and that spirit leave you that moment, if you don't settle them, they will come back for you. Just be rest assured on this. So that is why I am saying that even if you want to use this, or maybe there is an emergency, and instead of someone to die, it's better you use this to save that soul. Then when that person recovers, you can now do proper rituals and all that. So Biko, if you still have questions to ask me, Biko, no. I intended to do this video just for 20 minutes and we are here now already 52 minutes. Please, if you have any question concerning these rituals that I just showed, or any question, please ask me. I'm here for you. My babies, I'm here for you. Ask me, I'll tell you the truth. I'll tell you the way forward. And Biko, if you know that you used to have bad luck, Biko, try to always use this to cleanse your energy, cleanse your aura. Alligator pepper, use it to cleanse your aura. Make it a habit. Just buy one bundle like this and it will last for you for a very long time, and it's not more than 100 naira or 150. So use this, cleanse your wegi. Use it to always cleanse yourself. Onyx gini kema pale. Onyx pearl. Nna le anya na akwukwa. Are you in abroad or are you in Nigeria? Are you in which part of the country? Please, if you can see this leaf, get this for your healing. Or if you want me, do you want me to Wolagi by myself? If you want me to Wolagi by myself, you Kuala Mugwa. But I am just showing you this so that it can reduce expenses for you. And in case of emergency, because only can wait or can Wolagi, I might not be free and you might not reach me and there might not be time. That's why I'm showing this to you so that you can use this on your own. Blessing Chichi Sunday. Please, what is the meaning of seeing snake in the dream? Snake in the dream means Arosin na chogging. Arosin na chogging. Arosin na chogging. Ndi mmiri na chogging. So it means that 90% you have a call, 90% you are a dibia, and that also will be the snake when are chugging. So you try and answer your call. Thank you.
Perry, Perry. Perry, please, oh, did they tell you that you have call? Oh, I mentioned so many things that can ruin your spiritual work. I talked about when you have call, when you have call, spiritual call as um dibia. When you have call, it can cause such thing. It can come from the person working from you. So hence you've not done any of these abominations, it can come from the person working for you. So, and it can be that you have call. So if you have call, most times when you do spiritual work without proceeding immediately with your call, sometimes it used to look as if the person that did it did not do it well, or you might not see lights like that, but some may see, then within some time it will block again. So that is it. Please, what about someone catching fish in the river? Fish in the river means blessing. Ndị mmiri chọrọ inye gị something. Your water people want to give you something, so you need to go and settle them. If you have not settled them, if you have settled them, go and do iloma so that your blessing can come to you. Then Udeze Francis, please, can I settle if I don't know him or her? Can I settle if I don't know him, or I know him but I never take him? Because Udeze Francis, I don't know which of the him that you are referring to. If you don't mind, please make me to understand your question so that I don't give you a wrong response. People of Chineke, Umuchukwu, nobody care for this cola. I prayed here, all of us, okay. I thought maybe we are 2 or 3 when I was praying. So I prayed here, and you people are allowing me to finish this cola all alone, so that I will not sleep tonight. Okwaya, kam tarawa ọjị no. I am used to it tarawa ọjị. So let me tarawa ọjị no. Question, agụsigo. Okay. Since I agụsigo, biko ọ bụ na ị nọ na live video, ịkwụrụ m ụgwọ afa. Anyway, that I have not gotten back to you. Biko no. Mpụghara na video ka nje merụ gị efa gị, o. Nne gị anwụchula, o. I mean my onye ụwa. Okay. If you don't know your Onyuwa, you look for Onyuwa. You look for your Onyuwa through Alpha. You go, there's a Francis, yes. You go through Alpha to know whom your Chi is, and how you can settle your Chi. You can know your Chi through Alpha. And most times, Alpha does not call your Chi by name. If your Chi is Francis or Sunday or Paul by name, or Emeka, most times Alpha, that one comes by intuition or true voice. But Alpha does not call name most times, you understand? The only thing there is that you can know your Chi when you go to Alpha, and Alpha can tell you that your Chi is also person from your maternal or paternal side, or from your kinsmen, and your Chi is Okeke, Okore, Okafo, or Okonkwo. That is how far Alpha can tell you. So that even when you want to address your Chi, you can always say Chimo Okeke, Chimo Okore, Chimo Okafo, Chimo Okonkwo. Umu Chineke. Any more question? 5 minutes to go.
More question, 5 minutes to go. Once we have 1 hour, 5 minutes, I'll be out. I'll be out so that I can go and attend to other things. I did not do video yesterday, so that's why I decided to come live today so that we talk one-on-one. And then anyway, I will not give you, I wanted us to, to always book days for our live video, but sometimes I might not meet up due to engagement. So it's just better like this. Anytime I come live, anybody that is fortunate can join us. And once I finish my topic for the day, we give room for question and answer. We give room for question and answer. I think that would be so nice. Umuchuku. Sunny Star. I hope you'll be coming online tomorrow. Sunny Star, tomorrow is I used to have a very busy day on our 4 days. I'll be going to the river tomorrow. I'll be going to the water for marine settlement. Okay. There used to be poor network there because he's in the bush. I would have come live on there, but no problem. Mgbe lota mmiri, I will come live. Yeah, I'll be here tomorrow. And once I go in, I will digest our topic for tomorrow. Meanwhile, if you have questions tomorrow, please compile your questions and come up with them. Throw me bomb tomorrow. Throw me bomb tomorrow. Throw me bomb tomorrow. I'll be here for you. Okay? Innocent. If you work all this spiritual, but it's not work, can you again? If you do all your spiritual work, there are people you will go to and they will tell you, come, let me, but they never talked of powers with you. If you have done spiritual work and it did not work, what you need to do now is to find out why the spiritual works you didn't work. The fault, is it from you or from the Dibia that worked for you? So that you can know how and where to start settling your problem from. If the fault is from you, though, you will now do the necessary. If the fault is from the Dibia, then you now have to change the person working for you. Sometimes, I used to say this thing. Sometimes when you have spiritual depth, it can affect your present spiritual work because you are still paying the previous ones you owe before this reincarnation. So I talked about this the other day. So just about 1 minute to go. About 1 minute to go. 1 minute to go. 1 minute to go. About 1 minute to go. Biko echefukwana na mụnwa ka bụ onye nke gị, nwada agbara ọma ụzọ mmiri Martins. Okay, you can reach out to me privately through my WhatsApp number. Send me a message on WhatsApp. Ndị a na-akpọ m direct call. Biko nu mekenenu na ebere biko nu. Biko, once you send me message on WhatsApp, anytime I see it, I will sharply. I don't take time to respond to my WhatsApp message because I can be responding to you and I can be responding to another person at the same time. But once you call me direct call, you will seize me and other people will be looking for me. So whenever you want to contact me, please drop a message for me.
Okamma, once you drop message, then if you want us to talk directly, I will give you time when I'll be less busy so that we can talk on direct calls. And for the benefit of those watching me for the first time, the best time to call me is between 7 p.m. to 9 p.m. You get me? Between 7 p.m. Nigerian time to 9 p.m. If you but once it's 6 a.m. if you call me, I might not have time to answer your call till that time. So you want to talk to me privately, call me on 07, send me message on 070 373 11663. Echefukwana na m bụ onye nke gị nwada gbara ọma ụzọ mmiri. Ọ bụrụ tata bụ ize gị nene anyị, ana m asị gị nnọọ, ya gazie m. Ka chi fo.